Chifsa Mama Mpo, Akaju Enugu, yes. Obi de mum marinne na oyi nwoke bụ nwanne nwoke na-akpọ ya buchi mụnwa bụ onye nominate ihe mụnwa kwa ya n'azụ wee chie ya ọzọ kwasị bụ na ifugo etu igwe dị na anyị na-eme so obi dị m aṅụrị nne na abụ onye ọzọ mgbe Enugu ugwu so na ọ bụ ụbọchị anyị ka ọ pụta daalụ nnọọ. Million one out of bottle and water. Nanyukwu anyị ekele gị. Thank you. Biko anyị ga-achọ ka anyị mata onye bụ na ihe jikọ gị na anyị ji bụ onye na-eme mmemme taa. Maka mba Emeka Okoye onye nọọbụ Enugu n'ụmụ so ihe jikọrọ mụ na onye na-eme ife bụ my senior brother nne mụrụ anyị nọ na nwoke ofu rapụ so mụ abụzia the last one. Daalụ. Thank you. Ke mmemme ọ na-eme taa ka o si aga n'anya gị? Well, ifo ihe onye kalendar ọ na-aga ọfụma onye ọbụla bịa nụ anyị tụrụ anya maka ihe esiri
ama na ndị mma ndị bịa ebe ama nliko nwe so we need more people Enugu ukwu gaba bịa lie nri maka na ọ ife aṅụrị ọ bụrụ ihe akwa so we need more people to come and eat. Anyị ga-achọ ka kọtara anyị nwanne gị nwoke ọ bụ ezigbo mmadụ onye abụọ ọmụmụ ịrọpụta ka o represent ya n'igwe kabinet ọ bụ ọdị mma ya aza nke a so na-abụ ọmịmị anyị azago wee wepụta ya so ọ bụrụ na ajọ mmadụ abụọ m ya ma wepụta ya ọ bụkwa na ezigbo mmadụ abụọ m ewepụta gị so ezigbo mmadụ. Thank you. Enwere afa a na-etu gị? Enwere m afa aka m enwere afa maka etekwara anyị afa gị ọzọ. Afa m bụ Emeka Okoye. Daalụ. Thank you. Daalụ. You're welcome. Mọmi anyị ekele gị. Anyị ga-achọ ka anyị mata onye bụ. Abụ m Sizona Okoye Ọcha, onye Enugu Ukwu, Iyom Jizọs, nwaanyị gburu efi, ada dị ọrọ mma n'Ozom. Gị ka gị na onye kpọrọ anyị okwuta si emetụta bụ IG. Nwaanyị nwunye m amamihe m na-esi wee kwu ihe na-ekwe niile wụ na nwa Chineke dekete ebere anya wee regede ebe anya wee webegide n'akụkụ ebe ka na-edori enye anya na ọ wụrụ mma nwunye na Chineke nwee nwa o wee wụ na nwa anụnwa wee legede ebe m anya nwee leede nwee nra wee bata edede m wee nọdụ wee na-eme ibe nyile enyi wee na-eme ibe dị nyile enyi nwaanyị ọkwa ikuku bụ ede Chikwusi wee weti ebe ọ bụrụ m nwa nwa kama Chikwusi m na-edori enye anya ya hụ ID boy eze kwesịrị nze kwesị ọzọ obodo uru ọkpata ozuọra maka na o chiri m iyom bọtụ o chiri m iyom agbara ọfọla ọ bụrụta ka o mere ada egbu ndị atụ o wee mechaa wee baa m ndị ụwa wee baa m iyom na nwa m wụrụ m arụ mana ezukwa ebe ezu wee mụ m arụ ụwa ọgbata owuwe maka na ha rere nne ma ndị nwoke ma ndị nwaanyị ee nwa m maka ụmụ nwoke nwere ụbọchị abụọ owu ụmụ nwaanyị agbakwa nwa owuwe Chikwusi ka na-edoro ha anya nwaanyị o wee n'ibe dị ka izu ụka onye m na wee sị m na ndị Enugu Ukwu letere ya anya wee sị na onye anwa ya akpọ dị na nkwa elu ya nze ikine nwa m na-ebi akwa ọ sị na ya anaghị akụjakụ ọ sị m na akụjakụ nse na m anaghị akụjakụ ọ sị na ya zụta eme o wee bụrụ na na-esi kwesị nya bụ ite na taka ya bụ ite gị o wee kpọọ ji na nkwa elu taa o wee ra-ara ka nja ụwa ndị ụlọ ikere ya na ndị ọbụla ya n'anya wee bịa na anaghị ara ma ụmụ nwanwa na-abịa nwaanyị amamele m na-esi o bụ na azọ nlelelelelelelele maka na a na-aga nlote ihe nwa ọhụụ anwa na-eme ibu ọ na-ebu erike mana Chineke tinye ya anya ka nwaanyị ọwa ọdụkwa nke abụbe ọ bụrụkwe na mgbago ụzọ waya ọ gakwara n'obodo na-anọ obodo ịtọ wee gbarata n'obodo nke ịnọ wee lụọ ụlọ wee sị ka ya lụtapụ na nka ya ezuru mana ọ maghị ndị agwa na ọ bụ na mgbarata amana ihe niile a na-eme na mgbodo na ose ya na ihe
na ọ bụrụ na ibe ọ na-eme erika ngụbụ ibe ọ na-eme chi ejiri chi abụọ mmadụ ihe na-ayọ mmadụ niile ya agaghị etinyere ihe na-ekele ka Chukwu dobe ya ogologo ndụ na-arụ isi ike ọ na-eje ọ na-abata ajọ mmadụ anya na-abịa maka ọ na-eri nke mmadụ na nwa anwa zuru onwe ọ na-emenyere okeke ọ na-emenye ọka ịbụrụ ka ndụ ka agba ọbịa ọ bụrụ na agụụ na-agụ m mma lele mama ya na-ahụ nwa m ihe ana nwaanyị ndị ọbịakwana be m si nso nwaanyị iwekwana n'iwe ka m bitekene na-ekene nwa mara mma nwa amakakwa mma nwa amakakwa nwunye m nwaanyị kpụrụtakwukene nwunye m ọkwanụ ndị na-ele na aka m na-ala ike nwunye m nekene me nwunye m ndị Chukwu wụrụ arụ Iya Jizọs onye ọ ga-ele mma Chukwu na-eme nwaanyị agwa mgbaghị atụkwa gị nwekwere ihe kwere ebe ọrịa maka na ọ bụrụ na m ekwu ibe dị n'ọnụ chi ya eji chi ya abụ ozugbo nwaanyị mana mmemme atọ gakwara ọfụma etu isi wee ọ gachachara ọfụma na ebere nna ebezi na ndị niile batara n'ebe a na ya onye ọbụla ya eji ụkwụ onye ji wee pụta ọ ya eji na narụ onye n'udo ya ahụ nwere onye ọbụla nke okwukwu ya dị n'ezi n'aha Jizọs n'aha Jizọs eme mọmi daalụ daalụ nwa mọmi onye kọmpụta ndị na-enye ka ndị na-ewu aka amasị na Okay.
Tamale. That's not an hour. I'm a good bogo. I'm a good bogo. Guys. That was a boy. That was all. Oh no, what was a bogo? Oh no, what was a bogo? Otendo. Obudulu. Obudulu. Otendo. Otendo Obudulu. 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 Obaye bowo. Obaye bowo sibaye. Igbo
Anyị fụrụ kamgbe ka ị na-agba mbọ dị iche iche na mmemme a. Oke afọ m bụ Chinedu Okoye, Mr. Chinedu Okoye. Abụ m onye Enugu. Chọọ olili ka anyị bịa. A na-awa ji. Ọmụji ndị Enugu ka anyị bịa. Igwe ekpe, jụọ ha anyị na-ere afele. Ọ bụ okwu onye igwe kabinet ya. Igwe kabinet ya ka ọ walịa GBC. O mepeela ya akwụkwọ ịwa GBC. Onye awara ya ji afọ abụọ Chief Okoye. Ozo High Chief ọzọ bụ obido mba ọ nnukwu mmadụ ka ọ bụ ndị anyị ndị dọrọ ka agwa ya bikọ afọ nke na-akọbata ghọtago ma mgbe e jere na nkwụ ma mgbe e jere nke ikpe onye nnukwu obodo ịbatasị ebe a weze reception ịma na Enugu ukwu ji ọkụ ụmụ ghọtago mba gacha ndị Igbo na-enelu onye ugwu anya ọkọta bụ symbol of authority ọbụrụkwa m kwuru na ọ dị na Igbo so onye ka ọ dị pụta so n'anya ife na-aga ka o si wee dịka gị na ya bụ Chief High Chief IG Okoye si wee metụta ozugbo oke papa m onye amụta m papa m ka ọ bụ papa m ka ọ bụ abụ m jọkpala ya ka ihe na ya tupu n'isi ya nke izi nna ya tupu n'isi ya bụ ogologo ndụ na-arụ isi ike Chibuote ukwu akụ na ụba ọ dịkwa mma kama na oke ilu ego adịkagoro mma mana ụzọ na-anaghị enwe ọtago na-emekwa nsogbu adịrọ a na ya chukwu bụ ogologo ndụ na-arụ isi ike denụ omume ike wee na-alụ ọrụ tupu siri ya n'obodo a ka ọlụa maka na ị na-anya ịfụdat na ọ na ọsọ mbọchị ọ mmadụ nwee
ọ na-alaiki ọ na-alaiki ọganihu ọ na-alaiki nnọkọrịta ọtago so ọ ka o si wee dị chebe na anyị si ebu ogologo ngwa ndị nwa na onwe ndị akwụkwọ ka ndị na-ekele ndị ABS ekele ọfụma maka ọnọdụ daalụ ndị gị na-arụkwara ndị onye nọ n'aka nne bụ ọgọ nwoke onye ori ekwesịrị ife a na-alụ onye ma bife welcome, sir. Thank you very much. Can we meet you? Let us know who you are. I am Barrister DMN Weke. Why are you here? I'm here because my friend Obudulu, also is doing his apology in Igbo land, and this town being one of the colors of Igbo civilization, it's done by one person once in a year, and once he does it, you can now sell the new year in their market. So we are there, and we came back here to enjoy ourselves. So how can you describe the event of today? It has been so wonderful, very, very wonderful. A lot of people came here. It was as if it's been the new Ozotype. He was taking the Ozotype again because he was well prepared. Of course, it's well connected I have because he was blessed by God. Yes. And he is also blessed by God. So he invited friends and well-wishers, many clubs and so on. Everybody could come and eat and dine and wine with him. After paying homage to the Igwe of many people and the world. Thank you, sir. And God bless you. Nna ukwu anyị ekele gị ndewo kamgbe ụtụtụ ọ na-akpọtụ esi na be gị eje na afịa eje na nke igwe anyị pụrụ n'anya anyị ga-atụ ka iwe nwa ya kọwatakwara anyị ihe kpọtụrụ taa Ife anyị na-eme tata 9th of July on 2011 Enugu Ukwu bọrọ ji wee mesie anya Igwe na Igwe in council, Igwe cabinet, in conjunction with the whole chairman of villages in Enugu, Western Omwe Aboji Arunwa.
wee sịkwa na ebe ọwụ uche fa na ba wee tega oji wa ma itu say no na ndị a na wee nabata ya ọkwa ya ji ha omenala na mmemme taa ka ọ gara etu isi wee tụọ anya ị na-akọzi akọ a sị na ọ kachala acha eji anya amụ ya ntụ wee wụsa imezie n'anya ifu ka o si gaa uche m ụmụnne aka Chineke dị ya na ọ gara ezie na ebe na-akụ gị ga-arọpụta after 5 sale ndị mmadụ dị ebe and tuo in 9 o'clock in the morning wee soro anyị wee jee nkwọ esi omenala tolirusu anyị na-eme sokwala anyị jee n'ike ikpe nnatakwa m si so otu anyị nche niile na-ebe a wee na-eme so ebe niile gara akalie otu ntụnanya weda ikoro very friendly igwe unu ndị mmadụ na-agba aka ebe na ọ na-eme ọfụma o nwere onwe obere okwu nwere ike ịtọpụrụ igwe anyị bụ Chineke nyere anyị ya ezigbo mmadụ afọ juru o kwere ghọta na ịnọkwu igwe nnukwu mgbe ọ gọrọ afọ gbaziela ebe agọrọ ọjị tụwa ọjị wee gbaa isaa ịma ọjị ịgba asaa gosiri ịfụnanya ndị wee kwuo na ya bụ ọjị gbara isaa na ya ekechi edobe in next 3 months ka a tụọ alụ mara ife a ga-eme na ya maka na ife ọma ife anwụli udo ife okwu bi erika anyị wee na-atụ anya na mgbe ama ịta aka onye agwa anyị omume anyị nwa ndị celebration all for good so ife anyị mmadụ and ọ ga-eme ugo Enugu to the next level. O nwere okwu ya agwa ọra na eze ndị bịara anọnyere gị enwere okwu ọzọ mma agwaba na-abụrụ ekelekwa nke mbụ na mma ekele Chineke mere mgbe ụbọchị taata wee mee ndị niile wee bịa n'udo nwere ajọ akụkọ ọbụla ya anọ ọ na-agụ na ndị si ebe a na-abụ ya sipa nnọọ na panalụ okwu onye ji bịa ebe a okwu ọma onye ji bịa ebe a ka o yi na ntokwu ndị anyị nwabekwuru abịa na ya bụ ngozi elu maka na ọzọ gosiri ọkwọ sụọ na anyị nwere ibe a na-ekuzi dịka anyị na-ekene ịgwa anyị onye Igbo n'afọ Anambra State PDP chairman. Anyị na-ekele maka na tata n'anya a na-eyi na-akwagbu achọrọ m ịma ihe jikọ ndị na onye kwere ikwu na ibe bịa tata Baba mmanụ n'ọyị nwoke inwe nọ ebe a inwe ike ime mma mana ife tupu na ya si wee na-eme n'ọgbọ ihe ama na onwe ife jikọrọ ya na onye a maka ibu ntozu wee bịa ebe nnọ wee mee ụmụ ife o mere mụnwa bụ ite mere ife mere n'ọgbọ ịma na onwe ife jikọrọ mụ na onye a ezigbo ọyị nwoke ka ọ bụ ezigbo ọyị nwoke ka ntinye etu a kedu ka obi dị sọ m ụtọ maka oge ọ gwara m na igwe Enugu ukwu echiri ọkụ bụ na njem ọzọ enwere n'Enugu ukwu onye ma bụ onye izi ewepụta ya bịa ịkpọ ji wee sị ya n'ọkwa na great honor n'ọkpụkpọ oyibo na great honor ka ọ bụ to you na ọma nchie gboro na abụọ ka o wee nalụ ngozi afụ igwe afụ nyere ya
na o nwere ife ngozi, o nwere ife igwe apụ n'ime o ji wee si n'ọnya maka o ya enye ife a n'ịkpọ ji abụọ ya were ozugbo na anyị abịa ka anyị kwadie asọ ya anyị nwoke. Ọ gosikwara na ngozi i kwuru pụtara ife taa n'ihe niile ma mgbe eji n'afịa ọkpọsịa ji jee igwe bọsị ọjị awa ọjị ọbụ ịsa iwepụrụ nnukwute ngozi na ada afụba ọjị gbara ịsa na ọjị ọbụla gbara ịsa bụ ngozi. So o gosi na omenala ụfọdụ ji taa bụ onye udo. Anyị ekele gị. Kamgbe ụtụtụ unu na-agba mbọ dị iche iche na anyị ga-atụ ka anyị mata onye bụ. Anyị ejikọ gị na Chief IG Okoye onye kpọrọ anyị. Chief IG Okoye obodo unu Enugu nwanne m nwoke ji etu ọnụ. Ọ bụ ya nwetara m direct na nne na nna akpata ndị ọfịs skotu anyị na-agba mbọ onye wee gazie n'anya. Mmemme abụọ ka eto ọzụkpọgara otu si atụ anya ya ka nwere ka otu. Mmemme anyị na-ete ọkaba na ọnọ a great honor given to my senior brother because the newest Igwe enwe Igwe eze Enugu Kumomo akachitere Igwe just barely 3-4 months ago. Ọ bụrụ na Enugu na-akpọchi China ndị ọzọ pụrụ niile nwere otu ile nọ my senior brother bụ onye ga-emegide dị na ya na maka a na-ele anya bifo onye mmadụ akwara anụ ihe eti ihe enye anya n'ihu maka ife izi mmadụ ga-eme ọ ga-adị maka eme ya aka ya aka wee sị ya na ọhịa awali ya ji izizi nke mbụ na mbụ ọ na-awa ka anyị nwapụ wee sị ya na ya wee were aka na abụrata ya ka o ji wee mee ihe nekwu anyị bụko zuo echa ejesi ibe yi na-eje ka a na-awa ji na n'ụmụ ụrụ Enugu ugwu mmiri ya ayọlele anyị ma na omenala maka mmiri bụ ngozi. Mmiri ayọsịa eje na nkwọ anyị etinyere kanopi mmiri na-ayọ emesịa ebe yi na anyị mere eje ebe Igwe nye nna ije nri wee kọọ ya ka esi gbaji na nkwọ na-enye homeji wee were ọjị ọ na-enye vileji niile n'Enugu wee kee ha ọjị ibe dị egwu wee mekwa na ji awa amịna ji awa tap ibe dị egwu mee na ọjị enyelụ uru nne bụ na ọjị gbara ịsaa wee kechikọ ọjị maka omenala ụmụ ụrụ na ya n'Igbo bụ na ọjị gbaa ịsaa ọ na-abịa arụ mana ọgba ịsaa ekekọ onye ọnụ agbakwa oku wee gbakwa oriri ọzọ ọ iru ọma ka ọ bụ so n'iru atụmatụ meta ata nke bụ na Chukwu anatago iru anyị meta ata Igwe kwukwuru ya daalụ nne daalụ anyị ekele gị daalụ nna anyị kwu kwuru ọfụma anyị ga-achọ ka ya ịkpọrọtara anyị afa gị. Afọ mbụ Edi Okoye a na-etu m akụ ahụ. Thank you very much. Ladies and gentlemen, on a very Chief Gwanta na ụmụnne ya
aka oge enwe nwere nwahachi ịma stọf Then our friend and white man, the white man. Anyị kelekwara gị o. Anyị ga-achọ ka ịkọwatara anyị onye bụ. Gwa anyị Afa gị. Na-egbe bigoro okwu site maka ọ bụ ndị ochie na-eme ife taa. ọnụ m ọnwa bụ